Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 22. Devid wee sị: Nke a bụ ụlọ Jehova Chineke, nke a bụkwa ebe ịchụàjà maka àjà nsure ọkụ nke Izrel. Devid wee nye iwu ka a chịkọta ndị mba ọzọ mbụ nọ n'ala Izrel, ka ha wee chịkọta ha ma tinye ndị na-arụ ụlọ ka ha rụọ ọrụ ma gwerie nkume iji wuo ụlọ Chineke. Devid kwadebekwara ọtụtụ igwe maka mgbidi na maka ọnụ ụzọ ámá na maka ọnụ ụzọ ámá na ọtụtụ nkume maka igwe ihe, na osisi sida na-enweghị aha, n'ihi na ndị Saịdọn na ndị Taị wetaara Devid ọtụtụ osisi sida. Devid wee sị, Solomọn nwa m nwoke bụ nwata ma dị nro, anyị ga-ewukwara Jehova ụlọ mara mma, nke a na-ama nke ukwuu na nsọpụrụ n'ala niile. Ya mere ugbu a, m ga-akwado ya. Devid wee kwadebe onwe ya ogologo oge tupu ọ nwụọ. O wee kpọọ Solomọn nwa ya nwoke wee nye ya iwu ka o wuoro Jehova Chineke Izrel ụlọ. Devid wee sị Solomọn, nwa m nwoke, apụọla m iwu ụlọ maka aha Jehova Chineke m, mana okwu Jehova bịakwutere m, sị, Ị wụfuola ọbara dị ukwuu, ị lụwokwa agha dị ukwuu. Ị gaghị ewu ụlọ n'aha m, n'ihi na ị wụfuru ọbara dị ukwuu n'ụwa n'anya m. Lee, amụwo gị nwa nwoke, onye ga-abụ nwoke zuru ike, n'ihi na m ga-enye ya izu ike n'aka ndị iro ya niile gbara ya gburugburu. Ya mere aha ya bụ Solomọn. N'oge ya, m ga-ezitere Izrel udo na udo. Ọ ga-ewukwara aha m ụlọ, ọ ga-abụkwa nwa m nwoke, m ga-abụkwa nna ya. M ga-emekwa ka ocheeze alaeze ya guzosie ike n'elu Izrel ruo mgbe ebighị ebi. Ugbu a, nwa m nwoke, Jehova ga-anọnyere gị, ị ga-enwe ihe ịga nke ọma ma wuoro Jehova Chineke gị ụlọ, dị ka ọ gwara gị. Naanị Jehova ga-enye gị amamihe na nghọta ma nye gị ọrụ iduzi Izrel na idebe iwu Jehova Chineke gị. Mgbe ahụ ị ga-enwe ọganihu, ọ bụrụ na i debe iwu na iwu nke Jehova nyere Mosis, n'ihi na ị dị ike ma nwee obi ike. Atụla egwu, atụkwala egwu, n'ihi na dịka m kwadebere maka ebumnuche m, ụlọ Jehova, 1,000 talent ọlaedo, 1,000 talent ọlaọcha, na igwe nke na-abawanye ibu, n'ihi na ọ dị ọtụtụ, akwadebekwa m osisi na nkume. Ị ga-emekwa ka ndị ọzọ bụrụ ndị na-eso ụzọ. Ọzọkwa, ị nwere ndị ọrụ zuru oke n'aka gị, ndị na-akpụ nkume, ndị na-arụ ọrụ osisi na ndị niile nwere nka n'ọrụ niile, site na ọlaedo na silk na ọla na igwe, ọ dịghị ihe ọ bụla, ya mere, gaa rụọ ọrụ, Jehova ga-anọnyere gị. Devid nyekwara ndị isi niile nke Izrel iwu ka ha nyere Solomọn nwa ya nwoke aka, na-asị, Jehova, ọ́ bụghị nwa gị nwoke? Jehova Chineke unu ọ̀ nọnyeere unu ma mee ka unu zuru ike gburugburu? N'ihi na o tinyewo ndị bi n'ala ahụ n'aka m, ala ahụ ewedawokwa n'ala ahụ n'ihu Jehova na ndị ya. Ugbu a, tinyenụ obi unu na mkpụrụ obi unu ile anya n'ebe Jehova Chineke unu nọ, bilienụ wuo ebe nsọ nke Onyenwe anyị Chineke, ibubata igbe nke okpueze nke Onyenwe anyị na arịa nsọ nke Chineke n'ụlọ e wuru maka aha Onyenwe anyị.